Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Ejike bara Chinwe mba ọ tụghị anya ya ma gwa ya ka ụbọchị ahụ bụrụ izizi na ikpeazụ ọ ga-apịa nwata ahụ bụ Chinonso ụtarị. Ka Ejike kwuchara nke a laghachi n'ụlọ ọrụ ya, ọ malitere chebe ihe ya na Chinwe na Nonso ga-eje. N'ikpeazụ o kpebiri n'obi ya na ọ ga-amalitere Nonso akwụkwọ ka Chinwe ghara igbu ya otu ụbọchị. Ejike lọtara wee gwa Nonso ka ọ kwado onwe ya na ha abụọ ga-eso gaa n'ụlọ akwụkwọ echi maka ịmalitere ya akwụkwọ. Nonso nwere nnukwu ọṅụ mgbe Ejike gwara ya ihe a. O wee nọrọ na-eche ka chi bọọ. Ka chi ụtụtụ bọrọ, Ejike na Nonso wuchiri n'ụlọ akwụkwọ. N'ikpeazụ, onye isi ụlọ akwụkwọ gwara Nonso ka ọ malite akwụkwọ ozugbo. Ọ bụ eziokwu na Nonso na-agazi akwụkwọ, mana mgbe ọbụla ọ lọtara, Chinwe anaghị ekwe ya ṅụrụ mmiri tọgbọ iko. Chinwe ezighị ya jee sie ofe, o zie ya ka ọ gara ya ahịa. N'ikpeazụ, Ejike mechara chọpụta na ọ bụrụ na ya gbaa Chinwe nkịtị na ọ ga-etinye Nonso n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma. Nke a mere o jiri gaa n'ụlọ akwụkwọ wee gwa onye isi ụlọ akwụkwọ na Nonso ga-ebizi ebi. Ka Nonso nụrụ nke a, aṅụrị gbugidere ya ka mmanya. O wee kwuo n'ime obi ya sị na Chinwe agaghị ahụ ya anya ọzọ. Ka Nonso lara n'ụlọ akwụkwọ, ọ malitere gbawa mbọ gụwa akwụkwọ ya ma na-agụsi ya ike. Chineke jikwa onyinye pụrụ iche gọzie ya. Ọ bụ Nonso ka ndị ụlọ akwụkwọ ha ji eje mba. Nke a mere Ejike jiri ṅụọ iyi na ya ga-azụ Nonso na mahadum ka ọ mara ihe nke ọma, na-emekwa ka ụmụaka ibe ya. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ụwa dị omimi. Aka m bụkwa nwanne unu nwaanyị. Ndeewo, ka o mesịa.